nkatọ nnyocha na nghọtahie bụ ihe ndị dakwasịrị Pọl onye ozi Chineke n'ihi mkpughe dị omimi nke e nyere ya banyere oziọma Kraịst. Ma ihe ndị a niile apụghị imegide amara Chineke na ndụ Pọl. Gị onye ọma na-ege anyị ntị ugbu a n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe nke isiokwu ya bụ nnwale nke amara. Ana m arịọkwa gị ugbu a ka ị gee ntị dị ka ị na-eme nke a ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia, anyị ka na-agwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge ntụgharị uche anyị n'oge gara aga, nke a kpọrọ nnwale nke amara. Chetakwa na ọ bụ n'akwụkwọ ndị Galatia isi mbụ malite n'ahịrị nke 10 ruo na nke 24 ka anyị na-ewere ihe ọmụmụ ahụ. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ nleghachi anya azụ na ntọala nke ozi Pọl nke o mere. Ọ bụghịkwa naanị na ọ kpọghachiri anya azụ ileghachi anya na ntọala nke ozi ya, ọ kpọghachikwara anya azụ ileghachi anya na mmalite nke ozi ya. N'ime ọtụtụ ihe anyị hụrụ na ozi ya abụghị nlụpụta nke mmadụ, ọ bụghị omenala, ọ bụghịkwa ntụziaka nke a natara n'aka mmadụ, ọ bụghị ihe ozizi nke a kụziri akụzi. Anyị gakwara n'iru ịhụ nleghachi anya n'ebe mgbakwasị ụkwụ nke ozi ya. Anyị hụrụ ihe mere Pọl tupu agbanwee ya. Anyị hụrụ na ọ bụ nwoke na-ara esogbu nzukọ Kraịst, ọ bụkwa nwoke onye na-ara edebe iwu ndị Juu. Ugbu a anyị na-aga n'iru, anyị ahụwo ihe Pọl bụrụ tupu nchegharị ya. Ka anyị kwuo banyere ihe mere Pọl oge a na-agbanwe ya. Gịnị ga-eme ka mmadụ bamiworo ime nke ukwuu n'okpukpere Judaism, onye nwere obi ọkụ nke ukwuu megide onye ọbụla, bụ onye na-ekwenyeghị n'ihe o kwuru, onye nyechasịrị onwe ya n'ichebe omenala nke ndị nna nna ya ha, onye nwere nkwenye ime njem ọtụtụ maịl naanị n'ihi ịkpagbu mmadụ ndị ọ hụtara dịka ndị na-eme nkwulu. Gịnị ga-eme ka mmadụ dị otu a nwee mgbanwe zuru oke ma ghọọkwa mmadụ onye dị iche, onye na-adịghịkwa aga n'iru n'ọlụ nke ịkpagbu ndị nke Kraịst, ma nyechasịa ndụ ya ugbu a n'ikwusa ozi ọma nye ha? Gịnị pụrụ ime nke a? Ọ ghaghị ịbụ ihe nke pụrụ iche nke ukwuu, ihe nke na-enweghị atụ. Ọ bụghị naanị mgbanwe nke echiche uche. Ya mere hụta ahịrị nke 15 nakwa nke 16. Ọ sị, ma mgbe ọ dị Chineke ezi mma, bụ onye sitere n'oge m nọ n'afọ nne m kewapụta m, sitekwa na amara ya kpọọ m, mgbe ọ dị ya ezi mma ikpughe ọkpara ya n'ime m, ka m wee zisaa ozi ọma ya n'etiti ndị mba ọzọ, ngwa ngwa mụ na anụ arụ na ọbara agbaghị izu. Gịnị ka Pọl na-ekwu? Pọl na-asị, otu ụbọchị anara m ejegharị na-eme dị ka m si eme n'oge niile, na-achọgharị ndị nke Kraịst ndị m ga-akpụrụ lọghachita Jerusalem, ndị m ga-akpagbu, ndị m ga-etinye n'ụlọ mkpọrọ, ndị m ga-egbukwa. Ọ bụ ọlụ m ka m nara alụ n'ụzọ m ije Damaskọs. Ma n'otu ntabi anya, e nwere otu ihe dị ebube nke merenụ. Ihe nwokere site n'eluigwe. Mgbe ahụ anụkwara m olu a bụkwa olu Jizọs. Haleluya! Ọ sịkwara m, Sọl, Sọl, gịnị mere ị na-esogbu m? N'ezie, ụmụnne m na ụmụnna m, nke a eleghị anya aghaghị inwudo uche. Otu ihe nke m maara bụ na olu ahụ nke Sọl nụrụ kpọtere Sọl. Olu ahụ kpọtere ya site n'otu akụkụ ndụ banye n'akụkụ ndụ nke ọzọ. Kpọmkwem n'otu oge ahụ, Pọl bịara iru na iru ya na ozi ọma nke Kraịst Jizọs nakwa amara ya. Ị ga-asị onye ọzụzụ atụrụ Jeremaya, kedu ihe mere e jiri zọpụta ya n'ụzọ dị otu a? Mụ onwe m pụtara naanị n'iru ebe nchụaja ma kpee ekpere, o wee gwụsịa. Ahụghị m ihe ọbụla nke nwukere site n'eluigwe, adapụghị m site n'elu ịnyịnya m. Enyi m, ịbụghị Sọl. Ọ pụrụ iwe naanị ụzọ a nke Jizọs jiri iji wee kpọghachita Sọl site n'ebe ọ nọrọ. Sọl nọrọ n'ebe dị anya nke ukwuu. N'akụkụ nke ọzọ, ruekwa na ọ pụrụ iwe naanị nwapụta dị ukwuu site n'ebe Chineke pụrụ ime ihe niile nọ. Ma ọ bụghị ya, Pọl agaraghị aghọ mmadụ ahụ onye ọ ghọrọ n'ikpeazụ. Nke a bụkwa ya bụ isi nke akụkọ ọgbụgba ama ya. Agbanweghị Pọl site n'omenala nke mmadụ. Ọ bụghị mmadụ kụziri ya ụzọ echiche uche ọhụrụ.
o jeghị ileta ndị na-eso ụzọ Kraịst, rutekwa n'ebe ahụ wee chọpụta ihe a na-ekwu. A gbanwere ya n'ụzọ dị ịtụnanya n'okporo ụzọ nke Damaskọs. Ọ dịkwa mgbe ọbụla ọ laghachiri azụ ọzọ site na mgbanwe ahụ, malitekwa n'oge ahụ gaa n'iru. N'ezie, amaghị m ịmara nke a, ma a kọrọ akụkọ nke nchegharị Pọl, akụkọ ọgbụgba ama nke nchegharị ya ugboro 5 na agba ọhụrụ nke akwụkwọ nsọ. N'ezie, ọ dịrị oke mkpa ruekwa na ahụtara ya ugboro 5 n'ime akwụkwọ agba ọhụrụ nke akwụkwọ nsọ. Akọrọ ya na mbụ n'akwụkwọ ọlụ ndị ozi isi 9, akụkọ ọgbụgba ama nke kpọmkwem oge o mere. Akọkwara ya ọzọ n'akwụkwọ ọlụ ndị ozi isi 22, ebe Pọl nara agọrọ ọnụ ya n'iru ndị Juu na Jerusalem. Akọghachikwara ya ọzọ n'akwụkwọ ọlụ ndị ozi isi 26, ebe ọ na-eguzo n'ikpe n'iru ndị isi ọchịchị Rom, Festus nakwa Felix. Enyekwara anyị akụkọ ahụ ọzọ n'akwụkwọ ndị Filipai isi nke 3. N'ikpeazụ n'akwụkwọ Timoti nke mbụ isi nke 1, o mere ka nwa ya nwoke n'ime Onyenwe anyị bụ Timoti soro ya kerịta oke n'akụkọ ọgbụgba ama nke nsọpụta ya. Ugboro 5 Pọl sịrị, ọ ga-amasị gị ịmata ihe mere m ji bụrụ onye mbụ taa? Ngwa lee ya ebe a. Nke a bụ ihe nke mere m n'ụzọ nke Damaskọs. Ka m gwa anyị otu ihe, ọ dịghị mkpa na anyị niile ga-enwe otu ụdị nwapụta nke nchegharị a. Eleghị anya nke gị dị ịtụnanya karịa nke onye agbata obi gị. Ọtụtụ oge nchegharị anyị na-eso ụzọ nke ụdị mmadụ anyị bụ. Ọ bụghị eziokwu? Oge ụfọdụ ndị mmadụ na-akwa akwa, oge ụfọdụ kwa ha adịghị akwa akwa. Oge ụfọdụ ndị mmadụ na-abịakwute Kraịst, mgbe ahụ ha na-asịkwa, aha, enwetawo m ugbu a. Ọ dịkwa ihe ọbụla ọzọ ị ga-anụ n'ọnụ ha, ma ihe ọbụla ọ bụ nke gbanwere ndụ gị. Ọ ga-amasị m ime ka ị mara na e nwere otu mgbe n'ime otu oge mgbe ọ gbanwere. Ị dịghị aghọ onye nke Kraịst site n'otu ụkpụrụ ma ọ bụkwa n'usoro nke mgbanwe. Anyị adịghị aghọ ndị nke Kraịst nwa nke nta. E nwere otu mgbe n'ime otu oge mgbe ị sitere n'ọnwụ banye na ndụ, mgbe a mụrụ gị ọzọ, mgbe ị ghọrọ onye kere ọhụrụ n'ime Kraịst Jizọs. Eleghị anya, ọ bụghị n'ihi ihe nke nwukere nke ukwuu n'iru gị n'okporo ụzọ, ma ọ pụrụ ịbụ n'ihi ihe nke Chineke nke nwukere n'ime obi gị. Iwe nwee mwute banyere ọnọdụ nke mmehie gị. N'oge ahụ iwe sị, onye nwe m Chineke m, gbaghara mmehie m niile. Achọrọ m ịghọ onye nke Kraịst. Akwụkwọ nsọ sịkwara na ihe ochie niile na-agabigakwa, ihe niile na-aghọkwa ihe ọhụrụ. Nchegharị nke Pọl. Soro m laghachi azụ ma ọ bụrụ na ị pụrụ n'akwụkwọ ndị Galatia isi 1 ahịrị nke 11 nakwa nke 12. Ọ ga-amasị m igosi anyị otu ihe dị oke mkpa nke m hụtara n'ebe ahụ dịka m nara agụ mpaghara ebe ọgụgụ ahụ. Ọ ga-amasịkwa m ka ị kabichie ya akara n'ime akwụkwọ nsọ gị n'okpuru obere okwu abụ mụ. Ka anyị gụọ ya malite n'ahịrị nke 11 ruo na nke 12. Ọ na-asụ otu a: n'ihi na ọ bụ mmadụ ka mụ na-eme ka ha kwenye ugbu a, ma ọ bụ Chineke? Ma ọ bụ ana m achọ ụzọ ime ihe ga-atọ mmadụ ụtọ? Ọ bụrụ na anọ m na-eme ihe ga-atọ mmadụ ụtọ, m gaghị abụworị oru nke Kraịst. N'ihi na ana m eme ka unu mara, ụmụnna m, na ozi ọma m zisara na ọ bụghị nke mmadụ chepụtara, n'ihi na mụ onwe m anataghịkwa ya site na mmadụ. Ọ dịghịkwa onye ziri m ya, kama anụrụ m ya site na mkpughe nke Jizọs Kraịst. Ị pụkwara ịga n'iru ma chọpụtakwa ebe niile ọzọ bụ ebe ọ sịrị, mụ mmadụ ole n'ime unu maara na tupu ịghọ onye nke Kraịst, ihe niile gbasara gị bụrụ mụ, nke ọ bụghị eziokwu. Mụ mere nke a, mụ mere nke ọzọ. Ihe niile bụrụ banyere naanị gị nakwa uche aka gị. Ị maara ihe jupụtara n'uche aka anyị? Otu ezi enyi m sịrị na ihe jupụtara n'uche aka anyị bụ ịkwapụ Chineke. Nke a bụ ihe ọ bụ, iwezuga Chineke site n'ihe niile anyị na-eme. Mgbe ị jupụtara na mụ, ị nweghị ohere ọbụla maka Chineke. Pọl sịrị, tupu m onye nke Kraịst, ejupụtara m na mụ. Ihe niile bụrụ banyere m, ihe niile bụrụ naanị mụ onwe m. Ma ọ bụrụ na ị gaa n'iru ịgụ na mpaghara ahụ, ị ga-ahụta na n'otu ntabi anya o nwere ihe gbanwere n'ime akụkọ ọgbụgba ama ya. Mgbe ahụ e nupụrụ mụ niile ahụ n'akụkụ, Chineke wee ghọọ isi nakwa etiti nke akụkọ ahụ. N'oge mbụ ọ bụrụ mụ, ugbu a ọ bụ Chineke.
Nke a bụ ihe na-eme mgbe mmadụ ghọrọ onye nke Kraịst. Ị na-akwụsị ịbụ mmadụ onye na-eche naanị banyere onwe ya, wee ghọọ mmadụ onye na-eche banyere Chineke karịa, n'ihi ihe Chineke mere n'ime ndụ gị. Ihe Pọl na-ekwu bụ nke a: anọrọ m na-agba mbọ itinyere okpukperechi m n'ọlụ n'ụzọ kachasị mma nke m pụrụ. Abụrụ m onye nwere ọnụ n'ọkụ n'obi rie nne n'ihi ihe m kwenyere. Ma otu ụbọchị abịara m iru na iru, mụ na onye ahụ bụ onye m na-ara esogbu, o wee gbanwee ndụ m. Haleluya! Ihe mere m jiri na-ekwusa oziọma nke amara, ọ bụghị n'ihi ihe ọbụla nke mmadụ kụziri m, ma ọ bụkwa n'ihe ọbụla nke m mụtara n'aka mmadụ. Enwere m mmapụta nke dị ebube, nke dị ịtụnanya, nke na-agbanwekwa ndụ, nke bụkwa site na amara nke Chineke pụrụ ime ihe niile. Ọ bụ ya mere o jiri ewute m mgbe ọ bụla unu bịara n'ebe a ịgwa m na nke a abụghị amara nke Chineke, ma ọ bụkwanụ na ọ bụ njikọ aka nke obere amara nakwa ọtụtụ ọlụ nke mmadụ. Ọ pụghị ịbụ eziokwu, ọ pụghị ịbụ site n'ọlụ nke mmadụ, n'ihi na ọlụ niile nke mmadụ niile n'elu ụwa niile apụrụghị ịgbanwe m site n'ihe m bụrụ na mbụ ịghọ ihe m bụ ugbu a. Unu maara ihe ọ bụ, ndị enyi m, ọ bụ oziọma nke amara nke Chineke pụrụ ime ihe niile. Ihe ọ bụrụ na mbụ, ụzọ o siri ghọọ onye nke Kraịst. Ugbu a, ihe ndị ọzọ fọdụrụ bụ ihe ndị mere Pọl mgbe ihe ndị a niile gasịrị. Ihe Pọl jiri gwa anyị ihe ndị merenụ mgbe ihe ndị a niile gasịrị n'ime akụkọ ọgbaama ya bụ n'ihi na mmadụ ndị a bụ ndị na-ebo ya ebubo ga-asị, ọ dị mma, ọ bụ ezie na ị nwere ike inwetara nwapụta nke dị ukwuu nke Chineke, ma mgbe ị nwetasịrị nwapụta ijekuru ndị na-eso ụzọ Kraịst, unu wee tikọọ aka ọnụ iwepụta ozi a ma meekwa ka ọ dị ụtọ na ntị. Ugbu a gị na ha unu ewepụtawokwa ozi amara ha nke na-akwọ mụrụmụrụ, bụ nke na-akụziri mmadụ niile, nke na-emekwa ka obi ha jupụta na aṅụrị. Ya mere Pọl na-eche n'iru inye ha nkụpụta zuru oke nke ihe niile mere ya mgbe a zọpụtasịrị ya. Hụta na ọ sịrị n'ahịrị nke 17 nakwa nke 18 nke akwụkwọ Galatia isi mbụ, ọ sị, arịgoghịkwa m na Jerusalem jekwuru ndị buru m ụzọ bụrụ ndị ozi, kama ejere m Arabia wee laghachi na Damaskọs ọzọ. Mgbe ahụ, mgbe ara 3 gasịrị, arịgoro m na Jerusalem ileta Kaifas, mụ na ya wee nọgide ụbọchị 15. Ugbu a, ihe mbụ nke mere Pọl ngwa ngwa zọpụtasịrị ya bụ na ọ malitere afọ 3 nke ịnọdụ naanị ya n'ime ọzara nke Arabia. Ngwa ngwa zọpụtasịrị Pọl, akwụkwọ nsọ gwara anyị na o jere n'ọzara nke Arabia, nọ n'ebe ahụ afọ 3. Anyị amaghị kpọmkwem ihe niile mere n'ebe ahụ. Ndị mmadụ nwere ọtụtụ echiche uche dị iche iche banyere ihe mere, ma ihe anyị maara bụ na ọ dịghị ndị ozi ndị ọzọ ndị ya na ha nọra. Ọ dịghị onye isi okpukpere ọzọ onye nọrọ ya nso n'oge ahụ inye ya nkụzi ọbụla. Ọ nọrọ na ọzara nke Arabia. Ọtụtụ n'ime anyị kwenyekwara na naanị ya na Onyenwe anyị nọrọ n'ebe ahụ. Onye ahụ bụ onye ọ nara akpagbu, nara enye ya ọzụzụ nakwa nkụzi ihe. Haleluya! Gee ntinye nke a. Afọ ole ka Jizọs na ndị na-eso ụzọ ya ndị o buru ụzọ họrọ nọkọrọ ọnụ mgbe Jizọs nọrọ n'elu ụwa? Afọ 3. Ya mere Pọl bụ onye ozi, onye amụkwara amụkwo, onye amụrụ mgbe oge gafesịrị. Ya onwe ya na-ejekwa inweta afọ 3 nke ọzụzụ nke ya site n'aka Jizọs. Onyenwe anyị ga-enye ya ọzụzụ ebe naanị ha abụọ nọrọ. Lee ka ọ gara esi dị mmasị nye m isoro n'oge nke ọmụmụ ihe ndị ahụ, ịnọdụla n'ụkwụ Jizọs afọ 3 niile. Onye wezugara site n'ihe ọbụla nke pụrụ ime ka obi m pụọ site n'ebe ọ nọ, nọdụ na-ege ntị naanị nye Onyenwe anyị dị ka ọ nara emeju nwoke a bụ onye na-eji ịghọ dimkpa na ije ozi nke Kraịst, imejupụta ya site n'eziokwu nke amara Chineke. Pọl mụrụ ihe n'ụkwụ dị nsọ nke Onyenwe anyị Jizọs afọ 3. Ọ gakwara n'iru wee sị, mgbe afọ 3 gasịrị, ihe mere bụ na enwetara m oge nke mkparịta ụka mụ na Pita na James. Pọl na-aga n'iru igwe anyị kpọmkwem ka ihe niile siri mee n'ime ndụ ya, n'ihi na ndị na-ebo ya ebubo sịrị, enwere n'oge ijere Jerusalem, ọ bụghị ya? Pọl sịrị ha, nke a bụ eziokwu, ejere m Jerusalem. Ka m gwunu ihe mere n'oge ahụ ka unu ghara ịghọtahie ya. Aga m agwa unu ihe mere na Jerusalem. Ahịrị nke 18 nakwa nke 19. Ọ sị, mgbe ahụ, mgbe ara 3 gasịrị, arịgoro m na Jerusalem ileta Kaifas,
mụ na ya wee nọdụ ụbọchị 15 ma ahụghị m onye ọzọ n'etiti ndị ozi ma ọ bụ naanị James nwanne onye nwe anyị. Pọl sịrị ọ dị mma, amaara m na unu na-eji isi na m jere Jerusalem, na ọ bụkwa site n'aka ndị ozi ndị nọ n'ebe ahụ ka m siri nweta ozi ọma a. O wee sị ha, aga m agwa unu kpọmkwem ihe merenụ. Ejere m Jerusalem, anọrọ m n'ebe ahụ ihe dị ka ụbọchị 15 mụ na Pita nakwa James nwanne onye nwe anyị zutekwara. Ejere m Jerusalem mgbe afọ 3 gasịrị, anọkwara m n'ebe ahụ ihe dị ka izu ụka 2. Ma kedu ka m pụrụ isi nweta ọzụzụ nke okpukperechi n'ime ụbọchị 15 site n'aka Pita na James? Ọ gara n'iru ma sịkwa, ahụghị m onye ọbụla n'ime ndị ozi ndị nke ọzọ ewezụga Pita na James. Mgbe ahụ ọ gakwara n'iru ịgwa anyị na enwekwara oge nke eleghara anya n'ime Siria nakwa Silisia, oge nke ịdị nta nke ukwuu. Ahịrị nke 21 ọ sị, mgbe ahụ abịaruru m akụkụ niile Siria na Silisia. Kpọmkwem ihe ọ na-ekwu bụ nke a: unu apụghị ibo m ebubo ndị a unu na-ebo m, n'ihi na ọ dịghị oge ọbụla m sonyere n'ihe a na-eme ma ọ bụ inweta onwe m n'etiti ihe a na-eme n'oge niile ahụ n'ime okwukwe ndị nke Kraịst. Anọghị m ya. Na nke mbụ na mbụ, azọpụtara m n'ụzọ dị ebube dịkwa ịtụnanya nke ukwuu. Mgbe nchegharị m gasịkwara, anọrọ m afọ 3 n'ime ọzara nke Arabia, naanị mụ na onye nwe anyị, ọ dịghị onye ọzọ. Mgbe nke ahụ gasịrị, mụ na Pita nọkọrọ ihe dị ka ụbọchị 15. Ahụkwara m James nwa obere oge. Ma mgbe nke a gasịrị, ejere m Silisia nakwa Siria. Mgbe ahụ ọ chịkọtara site n'ịgwa anyị na o nwekwara nwa obere oge nke ịdị ike n'ime Judia. Kedu ka ọ pụrụ isi nwee ịdị ukwu dị otu a? Lee anya n'ebe a ka anyị gụọ ahịrị ndị a. Ahịrị nke 22 ruo na nke 23. Ọ sị, ma nzukọ niile nke Judia nke dị n'ime Kraịst nọ n'amaghị iru m, ma ọ bụ naanị na ha na-anụ sị, onye ahụ nke na-esogbu anyị n'oge gara aga, ọ na-ezi ozi ọma ugbu a nke okwukwe ahụ nke ọ na-emebi n'oge gara aga. Pọl abụrụgo onye a maara nke ọma n'ihi ihe ọ nara ekwu ma ọ bụ n'ihi ihe ọ nara eme, kama ọ bụrụ onye a maara nke ọma n'ihi ihe ndị mmadụ ndị a nụworo banyere ya, onye ọ bụrụ na mbụ. Ya mere ọ sịrị, naanị na ejere m n'ebe ahụ, ndị mmadụ wee nwee nghọta na ọ bụ m bụ ya bụ onye ahụ, nwoke ahụ onye na-ara esogbu nzukọ Kraịst nke ukwuu. Ha nụkwara na mgbanwe dị ukwuu abatawokwa n'ime ndụ m ugbu a, na abụzi m onye na-ekwusa ozi ọma ahụ nke m nara ebuso agha n'oge gara aga. Ya mere ọ sịrị, ọ ga-amasị m ka ige ntị n'ahịrịokwu nke ikpeazụ ahụ, ahịrị nke 24. Ọ sị, ha wee na-enye Chineke otito n'ihe ha hụrụ n'arụ m. Ha wee na-enye Chineke otito n'ihe ha hụrụ n'arụ m. Haleluya! Ọ bụrụ na etinye ya n'ụzọ ọzọ, mgbe ha hụrụ ihe ndị a, ha etoghị Pọl, ha nyere Chineke otito. Amaghị m mechetara ahịrị akwụkwọ nsọ ahụ n'akwụkwọ Matiu 5 ahịrị nke 16 nke sịrị, otu a menụ ka ihe unu na-enwu n'iru mmadụ, ka ha wee hụ ọrụ ọma unu niile. Gịnị ka ọ sịrị ga-eme mgbe nke a mere? Ọ sị, wee too Nna unu nke bi n'eluigwe. Ị pụrụ ịmata na ọ bụ ezie mgbe ndị mmadụ na-enye Chineke otito, ọ bụghị onye ọzụzụ atụrụ ahụ ma ọ bụkwa na onye nkwusa ozi ọma ahụ. Mgbe ndị mmadụ na-achịli aka ha elu na-enye Chineke otito n'ihi ọlụ nke ọ na-alụ, mara na ọ bụ Chineke nọ n'azụ ya. Ọ bụrụ na ị ga-ahụ taa na ọtụtụ ndị nkwusa ozi ọma, ọtụtụ ndị ọzụzụ atụrụ, ha na-eme ihe niile nke ha pụrụ ime iji hụta na otito bụ ha onwe ha ka ọ na-abịara. Taa ọ bụghịzi maka onye nwe anyị Jizọs, ọ bụzi maka anyị onwe anyị ndị nkwusa ozi ọma. Ma ịgwa gị eziokwu, dịka m kwuru na mbụ, ị pụrụ ịmata ma ọ bụ ezie mgbe ndị mmadụ na-enye Chineke otito, mgbe ọlụ ọ na-alụ bụ ka otito lara onye nwe anyị, ọ bụghị ya onwe ya. Ya mere mgbe ndị mmadụ hụrụ nwoke a, onye bụ nwoke onye a maara ama dịka onye nwere ọnụnọ ọkụ dị ukwuu megide ndị nke Kraịst, mgbe ha hụrụ mgbanwe dị ukwuu nke were ọnọdụ n'ime obi ya, o juru ha anya nke ukwuu. Ruekwa na akwụkwọ nsọ gwara anyị na naanị ihe ha pụrụ ime bụ ito Chineke. Naanị ihe ha pụrụ ime bụ ichili aka ha abụọ elu wee malite inye Jehova otito. Unu maara, ana m eche banyere nke a oge ọbụla m na-eme ihe ọmụmụ banyere ndụ Pọl. Ọ bụrụ ihe dị ike nke ukwuu nye ya
na mmalite nke ije ozi ya bụ ozi mgbasa ozi ọma ya. Nke bụ eziokwu bụ na amawo ya ama nke ukwuu dịka onye mmegide, ruekwa na ọ dịrị ike nye ha ịnabata ya nakwa ịtụkwasị ya obi dịka otu n'ime ha. Ka m nye anyị iji maa atụ. Ananias, mgbe a gwasịrị ya ka o jee zute Pọl, mgbe a zọpụtasịrị Pọl n'ụzọ Damaskọs, n'akwụkwọ ọlụ ndị ozi isi 9 ahịrị nke 13 nakwa nke 14, Ananias sịrị, ka m gụpụta ya: Onye nwe anyị, anụrụ m n'ọnụ ọtụtụ mmadụ ihe banyere nwoke a, ka hara bụ ajọ ihe o mere ndị nsọ gị na Jerusalem. N'ebe a ka o nwekwara ike site n'ebe isi nchụaja nọ ike ndị niile na-akpọku aha gị agbụ. Achọrọ m ka ịhụta Ananias. Ọ maara ihe niile banyere Sọl. Otu ụbọchị kwa Chineke sịrị Ananias, achọrọ m ka ijekuru Sọl ma malitekwa ịkụziri ya ihe. Ananias zaghachiri ya, Chineke, nke ọ bụ egwuregwu ka ọ bụ gịnị? Anụwo m banyere nwoke a, mbanụ. Elega anya, ya na Chineke siri akụkọ, ma ọ bụ Chineke na-emeri oge niile. Haleluya! Chineke meriri. Ọzọkwa ndị nụrụ Pọl dịka ọ na-ekwusa ozi ọma n'obodo Damaskọs ekwenyeghịkwa n'isi mbụ. Lee ihe a gwara anyị n'akwụkwọ ọlụ ndị ozi isi 9 ahịrị nke 21. Akwụkwọ nsọ sị, ibubo wee wụọ ndị niile nụrụ ya n'arụ. Ha na-asị, ọ bụghị onye a bụ onye mebiri n'ime Jerusalem ndị na-akpọku aha nke a. Ọ bịakwararị n'ebe a ime ihe a bụ ka o wee dọkpụrụ ha n'agbụ jee n'iru ndị isi nchụaja. Ọ bụrụ na etinye ya n'ụzọ ọzọ, ihe a na-ekwu bụ egwu ka na-atụ m banyere nchegharị nwoke ahụ, ka ọ ghara ịbụ na ihe ọ na-achọ ime bụ ịchọ ụzọ ọ ga-esi bata n'etiti anyị iji wee nweta ike ịmata ihe niile ọ chọrọ ịmata nakwa ịmata mmadụ niile bụ ndị kwenyere na Kraịst. Mgbe ahụ ọ ga-adọkpụrụ anyị niile ịta anyị ahụhụ. Ịgwa gị eziokwu, ọ dịrịghị mfe nye Pọl ịbanye n'ime ije ozi nke ikwusa ozi ọma nke a kpọrọ ya ikwusa. Akwụkwọ ọlụ ndị ozi isi 9 ahịrị nke 26 sịrị, ma mgbe ọ bịaruru Jerusalem, ọ nwara iwere onwe ya rapara n'arụ ndị na-eso ụzọ Jizọs, ma ha niile na-atụ ya egwu ebe ha na-ekweghị na ọ bụ onye na-eso ụzọ Jizọs. O kwesịghị ịbụ ihe mgbagwoju anya n'ebe anyị na a sịrị na nzukọ Kraịst ndị dị na Judia anabataghị ya n'ihi egwu, ma mgbe ha hụrụ amara nke Chineke nke jupụtara n'ime ndụ ya. Haleluya! Akwụkwọ nsọ gwara anyị na ha toro Chineke. Ha malitere inye Chineke otuto. Kamgbe ọtụtụ afọ, echere m na ndụ nke okwukwe n'ime Kraịst bụ banyere ihe niile ndị ahụ anyị megidere, ihe niile ndị ahụ anyị jụrụ ime, nakwa ihe niile ndị ahụ bụ ndị anyị kwesịrị ime iji tozuo oke n'ebe Chineke nọ. Ma otu ụbọchị, dịka m na-eme ihe ọmụmụ n'okwu Chineke, achọpụtara m na o debere mmemme oriri dị ukwuu. Onye kwara ọkpụkpọ oku ịbịa soro n'oriri a dị ukwuu. Ọ na-asịkwa m, David, ọ ga-amasị m ka ị kporie mgbe n'ihe ọma niile nke m debere gị n'elu igbe nri a. Ọ gaghịkwa amasị m n'oge ọbụla ka ị chezọ na enyere m ihe niile nke m nwere iji wee zụta ma kwado okwu oriri a n'ihi gị. Ọ bụ ezie na oge ụfọdụ ana m adanyekwa n'ime omume dịka m siri eme n'oge mbụ, mgbe m na-eme ka a ga-asị na ọ bụ m na-akwụ ụgwọ oriri a. Ma ana m agba mbọ ka m ghara ichezọ n'oge ọbụla na amara nke Chineke n'ime Kraịst Jizọs enweghị ihe ọzọ ọbụla ọ bụ karịa ememe oriri na ọṅụṅụ nke onye kwadoro ya ma rọpụtakwa ya bụ Chineke nke eluigwe, onye sịrị, lee amara m n'ebe a, pịa n'ọgbakọ ememe oriri na ọṅụṅụ m. Akụkọ ọma nke dị n'ime nke a niile nye anyị niile taa, ndị enyi m, bụ nke a: enyepụwo akwụkwọ ọkpụkpọ oku niile maka ememe oriri na ọṅụṅụ a. Gị onwe gị nwetakwara nke gị. Eleghị anya ma gị banyere ya, ma ị nwetara nke gị. Lee ka esiri dee akwụkwọ ọkpụkpọ oku ahụ. Ị ga-ahụta ya n'akwụkwọ Matiu isi 11 ahịrị nke 28. Bịakwutenụ m, unu niile ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị ebokwara ibu dị arọ, mụ onwe m ga-emekwa ka unu zuru ike. Ememe oriri na ọṅụṅụ nke amara nke Chineke dịrị onye ọbụla site n'ọkpụkpọ oku a. Naanị ihe nwekwara ime bụ ịnabata ọkpụkpọ oku a. Naanị ihe nwere ime bụ ịsị, ọ dị mma onye nwe m, ọ dịghị ihe ọbụla m nwere nke m pụrụ inye maka nke a. Ọ dịghị ihe ọbụla nke m pụrụ ime iji wee zụta ya. Ị gwara m na ọ bụ n'efu. Lee, ejikọ m akwụkwọ ọkpụkpọ oku ahụ nke ị nyere m. Anụbeghị m ihe ọbụla dị ụtọ ma dịkwa mma na ntị dịka nke a n'oge ọbụla. Ana m anabata ya. Onye nwe m, ana m anabata amara gị. Ana m anabata onyinye gị. Ana m anabata mgbaghara maka mmehie m.
ana m anabata ọkpara gị bụ Jizọs Kraịst. Ana m anabata onyinye nke amara gị nke bụ ndụ ebighị ebi n'ime Kraịst Jizọs. Aga m esonye n'ememe oriri na ọṅụṅụ gị. O nwere ihe ọbụla nke ị pụrụ iche maka ya, nke pụrụ ime ka onye ọbụla bụ onye natara ọkpụkpọ oku asị, imeela ma achọghị m ya? Ọ dị nye gị onwe gị nakwa m onwe m. Ya mere, ọ bụrụ na ị na-anụ olu m taa, ọ dịghịkwa mgbe ọbụla ịtụkwasịrị Kraịst obi dịka onye nsọpụta gị. Ọ dịghị mgbe ọbụla ịtụkwasịrị onye nwe anyị Jizọs obi iwebata amara ya n'ime ndụ gị ma sịkwa, onye nwe m, apụghị m irute ogo gị ma imeworo m ya n'onwe gị. Ọ bụ n'ihi gị onwe gị. Ọ dịkwa ihe ọbụla m tinyere n'ime ya. Ana m anabata onyinye ị nyere m n'efu nke amara gị. Ana m anabata gị n'ime ndụ m. Ana m anabata ọkpụkpọ oku gị nke ememe oriri na ọṅụṅụ nke ị kwadoro. Ezi enyi m, ị pụrụ ime nke a taa. Ị pụrụ ime ya ugbu a. Ọ bụkwa ekpere m na ị ga-eme ya. Apụghị m iche banyere ihe ọbụla nke pụrụ igbochi gị ime ya. Ọ bụrụ na ị ga-anabata ọkpụkpọ oku a taa, ọ ga-amalite igosi gị ihe ọṅụ nke ndụ bụ. Ọ ga-amalite igosi gị ihe ọ dị ka ya ibi ndụ n'ime ememe oriri na ọṅụṅụ nke Chineke. Ọ bụghị banyere iwu, ọ bụghị banyere ụkpụrụ, ọ bụghị banyere omenala, kama ọ bụ banyere nwekọrịta na mmekọrịta. Ka onye nwe m gosie gị n'aha Jizọs. Amen. Ka amara Chineke bara gị ụba, gị onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na onye nwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Dịka omume na akparamagwa nakwa ka o siri na Sọl wee ghọọ Pọl, ihe ndị a wee bụrụ akaebe dị ukwuu nke na-egosi na Chineke na-akwado onye ozi ya nakwa ozi ọ na-enye ya. N'otu olu okwu, nke a gosiri amara ya n'ime ndụ Pọl nakwa n'ime ndụ onye ọbụla nabatara ozi ọma Kraịst. Ọ bụrụ na imebeghị nke a, ọ bụrụkwa na ị chọrọ ịnabata ya ugbu a, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara m mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.